Beranga for interview. Yes. Make it with Igbo now. Get back to them here. Make it back to them here. Me will let Koyana and your share. Okay, me will let what me will let Koyana and a toilet. Make it we will get back to them here. I'm not laughing here. Me will let Koyana and a toilet. Apo hegi kenati yamu. Mbora mwe salamu pa. Ike behave from wigina. Okay, man, you want to make a social media? I'm Ganiru. Aya, but you go on like their place in the way I came to them. Chai, okay. On the name, I'm making my almaco. On the name, Promunala. Emi chicharamia. The way for Nana like a pilot to kill Ramazo. Asking Proton Rostret. Proton Rostret. Branga Bia Takashi is Lotoshi Tata, who you tell Raimo called the Branga Bia, me and beside Branga Bia Church. When you went the key. Campang. In a campagne Patawana yard. Pagoka won't crobby. Eh? Otaraho Mune size. Mpago. Tonas. Akoko. Gagama brick, Homa Bob and Doby. Bianga Campam. They know look at it. Bra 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 bra. Look at. Get United Ghana. Gama shop, Gama here. Ga front, Chile Cabagako. Ga front. I think you go front. Le Mayana that wall, Le Mayana wall, Chile Cabagako, bingo. Look at. Ike water to a P2 Alaska check up. Look at. Oh, Dikana, Bayakana. Give her pata cholesterol. Every cholesterol of very mad. Look at Kempaga. Kuge Yichoko Morta and Aja see her no. Unyeri. Parokum Paga Bianga, Megan Tabagana Jakashieza. Kempaga. Atisi. Akoko. Telonya. Lele. Look at. Okuge Yitaka leather watch. Look at this damn singing man. I sing artist, I'm singing about Regu here. I sing Atisi. My hair artist. On the kitchen, I'm there Gwegwegwe here. Okay, Hungana, ask again, how are you? Okay, Hungana, Yaparagan, no talk, Wogana, you let that watch now. Aparagana, power, Rawayad. That would have phone Nugi, Iking Wehu. Gapali, and then I need Emirates. I ain't Wehu. Branga, Piata, Koshimez. If you laugh here, I remove you. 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 You told Yeshina watch 90, Bapota. Chinyere Chimezie. You want your bear? Imo State, Amiibo. Ebe na Amiibo. Umezobolo. Aya, the wish you can stretch, mega no tunkana. The wish you can stretch a hand, road to each and the Anna looking at why. No road to Chineka Bagoko. Ebe Imo State Kishi. Amiibo, Umezobolo. Wangele local government. Wangele again. Local government. Nigga na godendo. Yes. If you think I'm joking, I remove you. I don't laugh here. Bishop.
ID4. It's for 24. 2002. O mgbe m chọtụrụ bọtụ emecha kpọghachita m. Mba. O mgbe m chọtụrụ bọtụ emecha kpọghachita m. But ejidere m n'otu kpọghachitazie m. Onye osise ka na-ese o ji mee gị ka ọ gịnị? Mba. Ọ dị ka ihe ajụ. Ọ jọsị bịa m ya dị m ka m chọọ ikopụ. Mma m ejishie m ozugbo. Mee ihe ejidekwa m. But ọ gacha sharp. Ọ jọsị mee sharp ejidekwa m. So. Ị na-enwe ọgbanje? But asachachala m ya. Wetekodi ihu gị closer ka m kodi. Our attachment, ọka attach, layer, ọka attach. Mgbe m pere mpe kege m isi ọka attach aka m aka. So ọ na-eme gị chọrọ ịgbapụ mma gị ejide gị. Bụ kamgbe ahụ m agbapụzi m na-anọzi n'ụlọ. Ọtọgbanje dị tụ gị. Ọ na-emetụ touching, ọ na-amalite tụ. O otu ị ga-esi ikwu okwu ugbu a na ya ebido bọtụ m na control onwe. Our sister Kebish now watcher. Eshimaba. Okay. Ebenaba. Umule. Our sister. Jano take no na roge gi na hu enwe gi na mmiri. Ebe na egwu mmiri. Na ahụkwa onwe m. Ebe m na-ejitecha ma azụ. M na-ejitecha mụ na azụ na-egwu egwuregwu. Ihe m jụrụ gị wụ simple question. Achọ m na gị nwee problem biko. Achọ m wahala please. Njiwa yo mege the interview onye na-abịa gị na ya kwụrụwa. Atatụga m ihe kwuru enwe ndị ihe amege gị na-eme. Achọ m problem. Biko. Our sister biko. Na-ata nwoke na nrọ. Mba nke m taga before mụ na ya esela. Ọ na-emezi m ọfụma so mụ na ya esela. Na nrọ. Ele school na ega. Aga m school except my primary school. It's okay. But emebukwe m auxiliary nursing. Ozuole no na. Tell me make interview this woman. A tom problem unu. Akwam just call am gwara gi before hara ozola. Me no get interview he gawa no na tom problem unu. Ha. Our sister. Genotype okay? AA. Blood group okay? O positive. Iko phone number ke gawa. 090 30 9. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya share ya. Or what I am. And watch Italia. Get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 090 30 19 34 89. Bishop in atozi mojo. So Biko, just sorry, kama pisu teginaro. Semu sorry. Ipi ya hii nishi. Amwa kebrange tigre hei. No sir, sorry sir. Adike na akpare mmadụ. Sorry sir, bulongali.
Sorry, sir. That's it, but I'm going to get him. Hey. No, sir. No, sir. Sir, why are you? Make bola na banjike. I hit him. Hey. Say when you. Ekwe mo kuga na church. Adi ke na kpare mmadu. Atakwana mge. Ekpola na banjike. Ge bia ge trim hey. Akwa mani ya mere nga ga na social media niile. Yes, sir. Nga di room me wa interview. Yes, sir. The way phone na ga bili otoke lara mazo. Yeah. Asking the way phone na ga bili otoke lara mazo. Ge bia ge shige mo to blafog. Ge bia ge shige mo to blafog. Anyway, sir. Banyo fan ahụ bupụrụ fan ahụ. Were banyo fan ahụ Chineke akpọ ọkụ this girl. Dewe phone ahụ n'ala ga lara m azụ. Ichere m na-egwu egwu here. Chere m na-egwuru egwu ihe iji ajakachi ya eze. Chere m na-egwu egwu ihe iji bịa ga ajakachi ya eze. Ikpu na ara onye mere iji abịa nga abịa atakochi ya eze. Come on, go back gị na-abịa here, go back. Nwa bingo. Ịdị afọ ole? 22 years. Asking you go back. Gịnị ka ị gụọ na school? Business administration. What level? 200 level. Wepụ aka n'ọnụ gị. Wepụ aka n'ọnụ gị. Wepụ aka ahụ n'ọnụ gị. What year ka a mụrụ gị? What year ka a mụrụ gị? Moderator. What year ka a mụrụ gị? 2002, sir. Kebishina nọnyere m. Anambra State. Go back again, bịa nga gbara ọtọ bịa bịagara m na kamera hia. Nwa bingo nwụrụ anwụ. Mana ị nọ n'ịntanet ga were pant pentiri gị bịa yiri nga bịa ejige m. Come on, what's aka gị down last? What is a pronoun? A pronoun is a word used instead of a noun. Onye ka gị na-anọ dị ya? What is a pronoun? A pronoun is a word used instead of a noun. What is business administration? Business administration is a course whereby you learn on how to manage a business and everything concerning business. Let's go and say gaga. They were really good. They were really good. That's here business administration. It get good. Let's go and say gaga. You school fees. Oh, parents. Parents, huh? Yes, sir. What is business administration? Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like share or what I am. And watch it higher get back. You just know what you have to share the game for what? Subscribe or for this place. What is business administration on your school?